say, I be an obosi bueno, or hatia bueno, irrequesone. Chuku doteregi this far. Okay, do good till game enter into heaven. That is our prayer. And when you are entering, lady, not if I obey you, there's a party. Whenever heaven, with all your children, that is our prayer. That heaven will always rejoice over your family. May your days be long. May God more than increase you as He has blessed you. May He give you long life, more spiritual blessings and physical blessings. May He rejoice over you so that at every time joy will never cease from your heart. This is our prayer. It has been a good thing to dance and to rejoice to be filled with you. And now we are in your place. To God be the glory. I am saying, I'm coming out. let me send you on WhatsApp. Let me send you this. and I'm visiting. All just us has a one here. My time is complete. In Madato, up to days Wola, Ofu Chudu, Ofu Wine, Ofu the Holy Spirit. So I need to resume here. And you also have jacket, has a guy the Lulu. He had the eba, and I put him on here. So he had you. See, I need to get here. I need to get Buluja, but they will not here. Anything not here. Bella, and area, and I'm all that. I get it, I give you those are there. Doraka, Kainola, Unemela, Obosi, Bueno, or Havia, Bueno, irrequesone. Somebody respond. I'm not the MC. No, just 5 minutes. 5 minutes. Obosi kenelo no renda obosi bo nekuto obodo obosi bo obodo molo dike anyị na-ekene ndị ọhịa ọfịa ngwa ka ihe Obosi ma dị ka okwu 1 or 2. That's the
Go ahead, my brother. My dad's Itomo. Okay. That's 80th birthday. Get up again. Mr. Obosi. Ebonwa Ogweshi. Okay. Mbaganiru. Okay, first son. Okay, can you find a member that? Oh, 80th birthday, my dad. Itobo Obosi. Itomo Obosi. Can you find where we are tata on a Itobo? Long life, prosperity. We are about going. Sorry. Long life, prosperity, enjoyment, happiness, fruits of his womb, everything. All right. Thank you very much. Oh, Dalwin. Okay. Can you find a member that? A na-eto n'ọgbọ nna m. Okay. Kedu onye bụ kedu afa yi? Afa m bụ Onyeka, ego oyibo. Okay. Okay. Nwa Ichie Ogechukwu. Okay. Abụ m ofu adị ya nwaanyị. Hey, yeah. And ọgbọ nna m ka a na-eto tata. My father nọ 80 years old. Okay. Yeah. Kedu ife inwe egwu ya tata ọ na-eto ọgbọ? Ogologo ndụ na-arụ isi ike. My father bụ ezigbo mmadụ. Hey, yeah. My father bụ onye udo. Hey, My yeah. father bụ onye ụka. Hey, yeah. My father bụ a philanthropist. Okay. A na-akpụ ya n'oyibo. Yes. Onye na-enedo mmadụ anya. Yes. Onye na-enye. Onye Okay. na-enye. Yes. Oke onwe onye. Yeah. Onye aka. Ma ndị Okay. chọrọ ịgụ akwụkwọ. Okay. Onye elu ha aka. Ma Okay. ihe gbasara ụka. Okay. Ọlụlụ ụka St. Andrews, geeti ma St. Andrews. Wow. Ebe ahụ ya. Wow. Ịghọtago, my Wow. father bụ ezigbo mmadụ. Daalụ nne. Daalụ nne. Ngwa m. Ya biliri. Nọdụ ọfụma ego oyibo. Daalụ. Mọmị, kedu onye anyị kene? Kedu ife na-eme ebe a taa? Okay. Kedu ife inwe igwe ya tata ọ na-eto ọgbọ? Ịghọtago? Ịghọtago? Arụ ike na-arụ ịdị mma. Ee, ya. Ọ na-agakwa etu akọ ga-etu ụka wee tụkwata ebe m nọ, tụkwata n'ebe ụmụ ya nọ. Yes, sir. Ọ bụla etokwa ya bụ ọgbọ. Yes, sir. Ekpele. Chineke ga-emere ya onye ọbụla n'aha Jizọs. Amen. Daalụ nne mọmị. Thank you very much. All right. Kedu onye anyị kene? Ka onye anyị kene? I'll give them. Kedu onye anyị kene? Afambo Mayor. Kedu ife anyị na-eme ebe a taa? Itomo come. Okay. 80 years. 80 years. It'll be the motor. Yeah. I'm so happy. Okay. Because it's what every Obosi people look forward to. Okay. So it's a big celebration in Obosi. Okay. And I'd be happy to witness the celebration. Kedu ife na-agụ ya tata? Ọ na-eto ọgbọ. I wish him long life, strong, good health, prosperity, and all the good things of life. Daalụ nne. Mayor of Canada. Daalụ nne. Ogbueshi, anyị na-ekene. Kedu ife na-eme ebe a tata? Okay. 80 years. Kedu ife inwe ịgwa ụmụ gị maka ọmalịcha mmemme a bawudoro yi? Okay. Yes, sir. Kedu arọ ịnụ nwunye yi? 77. Ụmụ one ka iji? 6. O dogo ka ebu. Daalụ nne. Anyị na-asị gị ọganiru, arụ isi ike, ogologo ndụ. Daalụ nne. God bless you. Yes. Yeah.